Aha ọma na Igbo bụ Igbo, ekene m na ajụjụ m nwere ịjụ ụmụ ntorobịa anyị taa bụ ara ka agwụ ọ natara akwụkwọ ka ezinụlọ dị. Tupu m malite ikwu ihe a dị mkpa m chọrọ ikwu ugbu a, biko nụ, ọgwụ ego abụrụ omenala Igbo. Igbu mmadụ were akpata ego abụrụ omenala Igbo. Ọ na-abụ oge gboo, ejide dibịa na-akpa nsị, eburu ya tụnye n'ajọ ọhịa ma asụpụ ya n'obodo, ma ọ bụ anya ya okiriko ejuru ya n'onu, tee ya ure n'ọha, ma ọ bụ egbuo ya. Unu echukwaziri omenala anyị, ihe a bụ omenala. Nke dị mkpa m chọrọ ikwu taa bụ ọ na-adị ụmụ okorobịa na-abụ ha kpata ego a, ọ dị ha ka ha nwetara n'oke ite, ha eburu je na-efe n'ime mmiri, ibute akwa n'ime mmiri ọha na eze na-eji echu aṅụ, were asụ akwa, were eme ihe niile dị iche iche. Ka m gwakwa gị, ihe a bụrụ omenala anyị. Oge gboo, ejide gị ka ị na-achụ àjà ka o si sọ gị n'ime mmiri, anya ya okiriko ejuna n'onu, je tee ure n'ihu ọha, eke ya etikwana unu n'onu. Unu emebisi na omenala anyị, ma akwanụ nke unu nọ n'ime kpọọ ya omenala. Nsị ka m bịa gwa ụnụ, ụmụ ntorobịa na-agwọ ọgwụ na-akpọ ya omenala, Chika dị gboo were ehihie chụba ewu ojii, jee mụọ aka ọrụ, jee gụọ akwụkwọ. Iji na-anaghị anụ ndụmọdụ na-esokwa n'ozu ana n'ili ọgwụ ka ahụ na ọnụ. Biko metụnụ m aka n'akara ịhụnanya, tinye okwu na ngalaba okwu, tụsaa na ozi a ma sonyekwenụ m. Ka ọ dị ụbọchị ọzọ.